Did you know that in Igbo culture, good deeds are not kept silent? The Igbo use Proverbs, Ilu, to praise bravery, honor, and good character. Here are some powerful ones. Aka na-ana dike bụ itube ya abụba ugo. Aka a na-ana dike bụ itube ya abụba ugo. The proper handshake for a hero is to decorate him with an eagle feather, meaning good deeds deserve honor and recognition. Etie dike n'ala, anụ ụzụ ya. Etie dike n'ala, anụ ụzụ ya. When a brave man is knocked to the ground, the sound is tremendous, meaning a great person's impact cannot be hidden. Etoo dike na nke o mere, o mekwa ọzọ. Etoo dike na nke o mere, o mekwa ọzọ. Praise a hero for what he has done and he will do more, meaning appreciation encourages more good deeds. Ugo chara acha adịghị echu echu. Ugo chara acha adịghị echu echu. A mature eagle feather does not fade, meaning a person of proven integrity remains worthy of honor. Akwụkwọ juru n'ọhịa ma abaa achọwa ọkazị. Akwụkwọ juru n'ọhịa ma abaa achọwa ọkazị. The forest is full of leaves, yet people search for ọkazị leaf, meaning a truly valuable person stands out from the crowd. Do you know any other Igbo proverb used to appreciate noble acts? Drop that in the comment section.